Not a man to my will not challenge you. This is author of justice. When I see Eze Obi, I only whipped a power 7 days ago. Here they make Eze Obi, I only whipped that power 7 days. He may anything. I want to prove to you all. Today, I want to prove to the world that all those things you're doing is nonsense. I have 7 powers, but I will challenge you with only power for Yahweh. And we're 1.12 million angel power. And we're Lion of Judah, and then we're Agon and we're power on a lindo. And we're Mego, Ego na Aboko, power. Edgema and almost in a minute, almost major. And we're Chuku Caribia, more kind of Libya in the world. Power. And we're Odegwa Kataka. Okuneri mmụọ dike n'agha otie etu a ọ na-agba mizai ebe ọsọ ụnọrọ ọpịa agụ jaja ụtarụsị so onye na-enye gị n'ozu obi gụchi ọnụ niile anyị na-eme n'ihi ese ndị dị mmụọ because ihe ga-eme abụ na unu destroy chago ụmụazị na-efu n'ala Igbo ụmụazị mmadụ na-anwụ panda from power ahụ mmadụ na ka iji ga save na Yama na Anambra steeti mmadụ fra na onye ka iji go da power ahụ ganye ha 7 days anyị nyere nnu da 7 days count from today. Ọ bụrụ na ime nwe anything ịgbara na ibu ijo esendị maka ndị arụsị maka ndị ọkọdụ maka ndị amoosu egbugo 100 and something witchcraft and ọkọ ọ bụrụ na ifere ivu n'inwe power aka ka anyị na-ama ana-ama agwọ ọgwụ anọghị n'ọkụ but Eze Obi enough is enough n'igo ịkpatara ego yesterday because na ndị Igbo amara ife ị na-egosi anyị moto because na ụmụaka Igbo amara ife ị na-egosi anyị moto because onye kidnap ego ya bụ ihe unu na-eme oke ite ị na-egosi anyị because onye meta ego na Yahoo o buru bunye ego gosi anyị a businessman imere oke ite ọnụụlọ hotel 1 person gosi anyị ofu onye na-anwa anwa iji ọgwụ na-azọpụta gosi anyị onye mere enye ure iji ọgwụ na-azọpụta ihe unu emebi ebisa ndị gbara ata aka ọpanda ị chọrọ ka ezebe ego ịbụrụzi odegwu mma gwa gị na ego abụrụ power. We tell you we have seen money, we rejected money because of power. So ọ bụ na maka power ịnwa anwa mpịago iburu ogbenye wute ego gị niile ahụ isi dị na-eme nke ime onye ahụ bụrụ ịchọọ ịgba ya ochi mee nke mmụọ gị pụọ or you come back with that this biko gbasa na ozi ya ihe abụchara 7 days mmiri onwere onwere ike onye nwe the power to carry this because ihe na-awa n'Igbo ka anyị na-aga anyị chabụ na Anambra so but all those nonsense must stop. Ịwọchị efu na akwa anaghị ekwuzi okwu mọchị na bego aka a na-aya na because if you ekuru ozu gị ebe a akụri ofu mmụọ na-eme na ifere ọsọ ata na bego ọta ata na bego ọ bụrụ anyị nwa ka a na-eme n'ihi ego ne ka iji 1 man abin where are you? Here I go see motor 2025. I don't go any kind of car I would think of. I go range over that's what I'm motor. That's how people motor. So here I am now. Here by who have done it is official again. Queen of Heaven, more have come and in spirit and physical to offer me billion to let people to be there. Where are you deceiving? Onye kina go. Onye ọbụla man call emebu nke ọjọọ agụ paka dia. Ime ho iti sige ana asu nwoke na onye ga na asan brede nyi dike brede meta amana dike isi ni send dem mo 7 days ọ bụ na okpuru mmadụ ogbu innocent person so that innocent people have come to defend them. None of my innocent brother or sister onwe innocent person ya nwere Igbo land rather you and your family will be wiped out. It's a challenge. Ọ bụ n'ime nwe anything for now the world is watching. Ọ bụ n'ime nwe anything from now to next week Saturday I'll prove to the world that in one upper wage and the one upper wage in our more all we are stop us. They got settled was at O'Brien cage over you. O'Brien can emerald see this altar. Ọ bụ n'ime nwe anything 7 days I could hear my man at Chukwandolo. I'll prove it to you. Or more about this Chukwadiba. Have only one God, Yahweh, with his 7 powers, 1.12 million angel. It is about of me clear. Ejimo de wakatak. Jide ego or fire. Ego na bawunda amos. No matter how no matter how powerful you are, will destroy the power. You could see Ike. But by January na Maragana Benanke, try and see. Aburi it on Nki Baza 2023. The my year of grace and power. You pray the show. Come on, Fida, if you in a more kit in a no kit of women and Igbo. Name and the money initiate. Million will attack.
I support on million will men nobody the shit na Marine Kingdom because ha chọnwe nke mo but o nwere nke ka njọ okite ka njọ ụmụazị niile na-efucha n'ụlọ ọgwụ bụ ndị okite ụmụazị niile na-efu na Igbo bụ ndị okite because any the virgin enwere evidence of videos ụfọdụ meche okite agadi na ogute enye nwaanyị ha nwụọ ị na-eme ka agba nkịtị because ị na-egosi moto otogbowo da ya moto dia who you help otogbowo moto ga ọ gara ndị arụsị ibe ịnọ n'otu echene ma ife before wee zo ebe ị chọrọ ibupụta onwe na ka enye bụ help you now to gba ọtọ na ọha na anya ụfụ na-eme onye anya ụfụ na-eme onye nwatakịrị a na-ekwu eziokwu na asị na anya ụfụ na-eme onye when did you start seeing money? Nwoke ka ibie a na-ekwura ndị ụka efe erugo omenala biznes everywhere kwuri everywhere ọ sị na o nwere na ọ ga-eti gị ajụkwa efu mụnwa ga-eti ilego Lion of Judah ọkụ na-eri agbalari amosu isi nye gị 7 days Eze Obi enyego m 7 days ọmụa Alaeze Chukadibia Prophet David Yahweh the angel of earth akara mmadụ karịa mmụọ. This is the most powerful altar in the world. Altar that came down from heaven, Holy Spirit, Mountain Zion. So I believe Eze Obi 7 days. Arrow signing gather them. All green will gather them. Why he send the boy innocent people. Send it to come and try me. I mean, when my attack and clear this altar. Eze Obi, I will come and be watching your car. I'll come and be throwing you to serve. But don't even know anything. Man, you are an idiot. You don't have any power. If you were able to, you deceive womas in a type of port and now 2 million, caught 1 to TD and on NS, get everywhere. In our power. Power is not in the port, power is a spiritual thing. Power is force. And I'm upon a more like missile, angel, Okaramado, Okaramu, Alaeze Chukadibia. Warning to all those who keep the people. If government have failed to direct you people, I feel also Eze Obi and their work, okay, if you people don't repent, God will punish and your generation. It's a warning. This is a challenge. Because Basa knows here. Make a channel with the seed of Eze Obi. Or I'm going to park remote. I'm going to park remote in a park. Oh, I got bottom one in Lagos. Let me tell you. Yes, motor in a park on 1 billion. Go and hide one side. I might have been a banana island. 1.something billion. So all those who are coming, my hotel cannot buy land in Lagos. It didn't make noise. All those who are muchi. We know they will have a Lagos motor. But I will tell you, I have all those who are motor, my everything in park. It could not buy one land in banana land in Lagos. So go and hide. In a many job. Ndi jabo de na me na na wo. But how many taking afọ but I don't know. No, but some people be the wo. Ndi Yoruba na me na na wo we. No, kelebe ke how many taking afọ na Facebook and make noise. Because I'm an all my limits. Nkonobo make us up and down. Una destroy Igbo land, make go everywhere. Only what all buy kidnap, what all buy, only what all go. Because so you're giving them power, you're making them to believe I can do some. I know woman, innocent people. Because he doesn't have the power that you got. Have to say, they will baja. My own is to fight evil. My own is to save Igbo people. My own is to speak the truth. This is gospel of truth end time prophetic movement. Ezoku bondo. Aye bareza azo. Na ebuku ebu ino che nuzo. Abari ufunikiri. I have destroyed over 100,000 witchcraft and occultic people. Iburo is. Ijo di fugo. Asi na brede nyi dike. Brede meta ama dike. Iya waka kaya mala. It's 7 days. I'm giving you 7 days. It's 14 days. I need. Yes, count 7 days from now. You cannot be able to do anything. Even when I will break this altar. This is a covenant of Yahweh. This altar came down. Is the most altar of justice, altar of fire. Is the highest, the strongest altar in the world, not enough in the whole world. 1.12 million angel. Oburile. You dey pray the show. Eze Obi go say your phone you no go na beg warrior. Go say your phone na one way doctor. That business go say a charity. You go tell no matter what you your phone 100,000 man akro aka ya crap don't need it. Tell them teach the Igbo boys how to be strong. Tell them how to go and hustle. Stop all those crap. Making boys lazy. Onye mechazie zuru ego mecha okite ofuzi ọ ga-eme.
ọ gagbuo mmadụ ị na-eme oke ite ị na-eme oke mmiri ị na-eme edu akọ mmiri ahụ bụkwa ego dị. Who told you that is an Igbo tradition? Are you talking to Feke? Anyị nwere irugo Feke ịbịa kwuo ka agbafuo ọgwụ gịnị ka iji? Who is your father? Iji ọgwụ, who is your father? Ọgwụ gịnị ka iji? Go and sit down. A sị na onye ji ọgwụ a na-emeke noise. Onye ji power a na-emeke noise. They don't know me before. All because of ndị okite ka iji mara m. And to prove to you, ịfụrụ akwa gbara ọsọ, onye nke a ga-agbakwa ọsọ na I will confirm it. O menwe anything. This all your money na-anarụ ọrụ nsizie ya. Ha kwụsị ịrụ ọrụ. Ọmụnwa ọkara mmadụ ọkara mmụọ. I dey pray, I dey show. Arise Chukwu dibịa. Ụwa niile ekwetego na Chukwu dibịa. I dey pray, the show. Fear not. Ụmụ Chukwu dibịa, fear not. Ụmụ Zion, fear not. Anya hika. We are more than them. They only use intimidation and the mouth to put fear into people. You know, devil have trick. They know they have nothing. As an anchor na boja that attack. Mgbe na eme ọrụ any person ọkụwa isi ome nke ọgba ya rụta. Why did I rụta? Ọ gbara dị arụta beto rute ebe anyị nọ. O sendịrị mmụọ ya beto rute ebe anyị nọ. Ọsọ. Etu aka ọ dịkwa onye nke. Mmụọ anyị ji akpa ike na imecha ọnụ ga-emechi after this challenge na Eze Obi cannot make mouth again because that mmụọ ahụ o ji eme ọnụ mmesizie mmemebie. 2023 will be terrible. Share the telecast. Gbasa na ozi a. You pray the show. Iwe ike chikwute ọnụ mgba nkịtị. Iwe ike na-ekwe anything. But ije ọchịrị ọgwụ gị, no, he said, I cannot use it to intimidate the people of Biafra. Biafra land is a holy land. It's an Israel. He can't. Ọgwụ anaghị arụ ọrụ n'Israel. Ka m gwa gị eziokwu. Ọgwụ nwere ike rụọ ọrụ na China. O nwere ike rụọ. Ọ bịara ana Igbo mmebie dị ọgwụ. Ọgwụ enweghị ike ịrụ ọrụ. Ka m gwa gị eziokwu. Imecha ihe anyị na-eme papa mechi all of you will fade away. Power. No be power. Ịnọchie n'ụzọ ọgbara ihe. Share the telecast. Ogwugwo ezi na ga-join in the battle. All of you that do okay, they can join also. All the people in Anambra State that do it can't stand the force of the Yahweh. They play the show. You know that walk over also. Oh, and then every day they believe in the money. They're making small. You're making them to feel inferior because saying that here and they could be cause a problem up and down. In a mofonia go mad brumoto. Obrumoto and then you can charge joking as I know Kita join them. Let me tell you, you can say, oh, we want just only one prayer I get married. Ogasa. Ogurega Habonis. Mando Carabame Chalife. How about for Queen of Heaven? Mondo Bacatri. Muna Queen of Heaven, no child. Mecha ife almost 100,000 demons. Obro man and getting on one. One day I be here by a group. If you don't know what was challenge 7 days. It's 7 days. Boy, I wouldn't send it. Please, I can put anybody on it. Wake up, Bia, or more. I try out the video. I won't know one of them. The go down my web. Pros 234 903 222 6076.